Hello. Hello, Azama, ka ị na-eme na ị chọghị ịgba ime ego m ka ị na-eme sef. Adị m aghọta wee sef. Ka ị na-eme sef. Kwe dibe. Kwe ya dibe. Kwe ya dibe. Ka ị na-akwụ m osi. Ka ị na-ekwe ka ọ na-adị m sef. Come on, get out, get out onye ara, get out. Dibịa ọsọ. Nkunjota na det m sef, nenekwe n'anya ahụ. Wáyé ọsọ ọgbasa m, wáyé. Wáyé ọsọ, wáyé. Come on, leave, leave here. Idiot. Onye isi, ọ sị m onye isi. Hello, okay, you busy my call as a man. Omo idiot sef, amala wey sef. Ọkụ ya agbagbu ya ma na onye isi na onye iwe ọ ga na-ekpu isi isi ya nachagodo ọ ga na-ekpu ọ ya kpu ụmụ ya ya ekpu nne ya ekpu. Bịa, come on, come on, come on, si ụzọ ọsọ. Chineke, m mere gị ebere. Ịkụ ugbo esi mpịa ga mpịa ngwu gị aka m na-egwu gị n'ara ifu ka o si adị. M mere gị ebere. Chineke nna bụkwa oge ọnụ, ọ bụ oge ọnụ yido ọnụ. Ka o si gbasa m. Mụ na onye onye kpuru isi. Ka o si gbasa m, o kpuo isi na akpị ya na. Ụmụaka ugbo enwetụ nsọpụrụ. You don't have respect. Akụkọ ka ị na-akọ. You don't have respect. You cannot help the blind man. Ọ gbasa m. Ọ gbapụrụ ya. Papa. Nna, inwe ọnụkwa ahụ, biko nke ebe ị chọrọ ịga. Achọrọ m njekwa n'ebe a na. Enwekwana iwe, enwekwana iwe na ihe nwata nwoke a mere. Gaa ụmụaka ugbo, ụmụaka ugbo a enwetụ nsọpụrụ o. Biko enwekwana iwe, biko, biko o. Ka nyere gị aka, ka ebe ị chọrọ ịga. Achọrọ m nlu na mgbụ ebe. Oke ngwa, ka nyere gị aka, si ụtọ o. Biko enwekwana iwe o. Ị na-ahụ m? Ndị kọrọ efe enyi. Ihe m jiri eme ihe a bụ na ndị kọrọ efe enyi. White, white and black. Agbamshu slippers. Ee, ị na-amakwa m eziokwu. Ebe ọnụ i mere ebe nke m. Ife m na ebe a bụ abụrụ m onye izi na ka m mata kala. Ihe niile dị ya na everything dị ya. So my number eme everything, everything. Business card gị. Ego. Oh, thank you. Ọ dị ka mana agụ na-agụ m since. Hey! Well, emezie kpọọ m my number dị. Gịnị ka mere iji deserve ego nke a? Hey, God, thank you.